Hey, onye ndụkwa. Hey. Hey. Bọọlụ bọọlụ bọọlụ. Jeje nnọọ Keiti. Eche m na si station ka ha na-aga. Okay. Kwano n'ori o. Ịma nwa ata agwọ unu agwọ ama nta m. Agwọ ya atụ m biko nu. Jebenu. Abụcha ma fon ma ọ fụrụ sef. DPO, gịnị ka bụ nke n'okwu a? Onye DPO nwa. Gịnị ebe na Ọ ka akpụrụ isi mala. Gịnị ka bụ nke n'okwu a? Ọ bụ na ha enyego ni obere ego. Ọya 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 gbagobenu gbagobenu. Ọya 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 nụ. Ụnanụ. Ụnanụ. Pụọnụ pụọnụ pụọnụ. Pụọnụ na. Men escort, men escort. Nwanne. Nna ya. Ya nwa ata gwara unu si agwa ma ntụ m. Ụdị ahụ adịlọ.